Ndewonu, unu abọọla chi, unu abọgochie. Ndewonu, unu abọọla chi. Unu abọọla chi, ka anyị chere ka ndị mmadụ batawa. Unu abọgochi. Unu abọọla chi. Ife anyị ga-etinye ọnụ n'ime ya n'ụbọchị taa bụ ife gbasalụ ugolo. Ụfọdụ na-akpọ ya agba inu, ụfọdụ na-akpọ ya ugolo, ụfọdụ n'ọnụ oyibo a na-akpọ ya bitter kola. Ọtụtụ n'ime ụmụnne anyị few days ago, na mkpụrụ ụbọchị one na one gara aga, na-akọwalụ mụ na kamgbe fa jichara ugolo wee kpechaa ile ọma n'ụzọ fa mechie emechi. Ngwa gee ntị. N'ala Igbo, ka o si dị n'ọdịnala Igbo, ejila ugolo ekpe ile ọma, maka na ugolo bụ ife inu ka ọ bụ. Ife ọbụla ị chọrọ ime n'ọdịnala Igbo, ife ị ga-eji mee ife ahụ bụ ife ahụ na-eriprezent. Ugolo na-eriprezenti inu na ife na-enu inu. Na ọ bụrụ na ị chọọ ikwu na ife na-enu inu ị na-anọda wee, ife ọzọ ị ga-ekwu bụ na ife a bụ ife obi ọjọọ. Kedu ka ị ga-esi wee weluzie ife na-enu inu maọbụ ife obi ọjọọ wee jee yọba ile ọma? Anyị wee kwuo na ọ bụrụ na ị chọlili na ị ga-ejiriri ugolo wee lụọ ọrụ n'ime ndụ gị, ngwa jee chọọ onye ugolo, were ugolo ahụ jee chọba onye ga-eke elu gị uke maọbụ were ya wee mee gịnị, lụọ ọrụ gị ọrụ amoosu. Now, ka anyị kwuru na ejighị ugolo ekpe ile ọma n'ọdịnala Igbo, abụghọkwa ya bụ na onwere ọrụ ọbụla eji ugolo alụ n'ọdịnala Igbo. Nke anyị kwuru okwu wee sị na ọ bụrụ na ị chọrili na iwu bụ na ị ga-ejiriri ugolo wee lụọ ọrụ na ndụ gị, ngwa jee chọba onye ga-eke elu gị uke maọbụ lụọ ọrụ gị ọrụ amoosu. Now, chetakwa na abịa n'ife gbasara ugolo, na-enwere some health benefits ugolo na-enye gị, mana ife anyị bịara ikwute abụrụ ife gbasalụ health benefit. Ife anyị bịara ikwute bụ ife gbasalụ gịnị, ile ọma. Ejila ugolo ekpe ile ọma n'ọdịnala Igbo. Mgbe iji ugolo wee kpee ile ọma, kedu ife bụ na ụzọ ga-ama mmechi? Anyị wee kwuo okwu wee sị na ọ bụrụ na ị chọrọ ikpe ile ọma, gị jee chọọ onye ọjọọ Igbo. Ịchọ onye ọjọọ Igbo, ọ bụrụ na ebe ị nọ na ịma na ọjọọ Igbo garala ọnụ, na ịma nweta nwa ọjọọ Igbo ebe ị nọ, chọọ onye ose ọjị. Ọ bụrụ na ịma na ịma nweta nwa ose ọjị ebe ị nọ, ị chọọ ọnya nkwụ ike, nke ndị oyibo na-akpọ spirit maọbụ hot drink. Ọ bụrụ na ịma na ebe ị nọ na ya na-enweta nkwụ ike, chọọlụ mie cup of water, mmiri, gbata mmiri na iko. Ọ bụrụkwazie na ịma na ebe ị nọ na ịma mgbatanwu mmiri na iko, ngwa jee chinite aja dị n'ala, welie wee yọọ amala na mmụọ nsọ gị, Chukwu gị ga-anụla ekpere gị. Ọ bụrụ na ịma na ịma nchinite aja dị n'ala, ngwa nekwasị anya na ọwụwa anyanwụ, na Chukwu ọbụla ị na-ekpelu ga-anụ ife ị na-ekwu maka ya. Now, ụfọdụ n'ime anyị ga-asị, abịa n'ife gbasara ọjị Igbo, ụfọdụ n'ime anyị ga-asị na fa amarakwanụ ka esi eji ọjị Igbo were aga ọfọ. Mana tupu m banyebe na nke ahụ,
tupu ị na-aga ọfọ onwe ndị ga-abụ ha pụta sị gị na fe agụkata ga-eji gị ọjị wee yọgide amala na fe ayọgide agụ amala na ikefa ji ayọ amala agwụfa ga agwụgofa na ọda ha aga aga. Nke bụ eziokwu bụ idebekwala onwe gị ọcha, idebekwala onwe gị ọcha n'ime mmụọ na eziokwu. Tupu ị ya aga unu ga-agba alụmaka ebe bụ na mgbe anyị pe mpe nọ na-abụ okenye bi n'ụlọ teta ụlọ ụtụtụ ọ chọọ mmiri wee kwaa aka ya, kwọchapụ aka ụtụtụ, kwọchapụ aka ọla akwụ, saa ihu ya, welu mmiri wee wụchaa ọnụ ya. Ọ bụrụgodu nnọọ na okenye ahụ ataghị atụ, ọ ga-ejiri mmiri wee megụnụ wụchaa ọnụ ya, kwụọ aka ya, saa ihu ya, sachapụ netwọk abịakwa, wee sachapụ ọla akwụ. N'ụbọchị taa ndị agbụrụ anyị jenereshọn anyị one na-eme ya. Ọ bụrụ na anya bụ okenye netwọk amakwa m ihe mme netwọk, ọ bụrụ na anya bụ okenye sachaa aka ya, saa ihu, welu mmiri wụchaa ọnụ ya, o jee gọọ ọfụ ụtụtụ, unu ga-agbalụ m aka ebe na ọ bụrụ na mgbe ahụ ipe mpe ịka nọ n'obodo, ịka pe mpe, ị ga-afụ na dibịa ụnọ bụ nna nwe ezinụlọ nwere oche pụrụ iche o ji anọ ana n'ihu mbala, onye ọzọ anaghị anọ na ya bụ oche. Ebe ahụ ka ọ ga-abụ oteta ụlọ ụtụtụ, oje nọrụ n'oche ahụ, ọ sachaa aka ụtụtụ, saa ihu, wụchaa ọnụ ya, oje nọrụ n'oche ahụ mee gịnị? Gọọ ọfụ ụtụtụ. Ka ọ na-agọ ọfụ ụtụtụ, ka ọ na-agọ n'isi ya, ka ọ na-agọ n'isi nwunye, ka ọ na-agọ n'isi ụmụ ya, ka ọ na-agọ n'isi ndị nwa di ya na ya. Ndị gboo na-agọ ọfụ, gọkwuolu ma nwatakịrị amụbeghị amụ ọfụ ụtụtụ. Ọnya bụ na nwatakịrị ọbụla si na ngwuru ahụ pụọ n'obodo dị iche iche ije gba mbọ oluo ebe ahụ ọ na-eme ọfụma. Maka na gịnị mere? Maka na ife na-akụrụ ya bụ nwatakịrị ekwe nọ n'ụlọ. Tata ndị okenye one ka na-eme ya. Ọnya kpatara na ọ bụrụ na okenye ahụ nọchitere anya ngwuru ahụ na-eme ụtụtụ, ọ gọọlụ onye enu ọfọ, gọọlụ onye a n'ọfọ, ka ọ dụrụ onye ọbụla mma. Ọ bụrụ na achọzie okenye ahụ afụghọ, ezinụlọ ahụ ebido nwebe ife ndachighị azụ. Ọ bụrụzie na o nweghị onye nọchiri anya okenye ahụ, maka na anyị si na ife ochie niile agafego. Ọ bụrụzie na o nweghị onye nọchitere anya okenye ahụ na-eme ụtụtụ chiefu na n'igwe, osukele ana, ndị be anyị na-akpọ ya isukana, ụfọdụ na-akpọ ya ịnọ ana. Osukele a na ọgọọ ọfọ, gọnyecha onye ọbụla n'ọfọ, ezinụlọ ahụ ndị na-eme ọfụma ebido dachighaba azụ. Mgbe ahụ enwezie nwatakịrị amaghị ife a na-akọ, sị gị nọ ya ụka ife ahụ papa ha na-eme mgbe ahụ, nọnya na-ebuzi ha agha. Ma nọ ife ahụ papa unu na-eme mgbe ahụ enweghịzi onye na-eme kịta, nọnya mere onye ọbụla jizi na-eme gịnị? Na-adachighị azụ. Maka na ụmụaka kịta enwezi onye na-etinye uchu n'ife nna ha na-eme bụ nke ọma, na-abụ ọkwa nke ọjọọ. Ọ dị ife ka ọ ya bụ okenye ahụ nọrụ n'ụlọ gọgidolu gị ọfọ, ị na-agbago n'alị, mbọsị ichighatazi elu, ije buru nya bụ ife jee sụọ ọkụ, si na ịfụbaga n'igwe anya. Mana nke a dịbagodu. Ọ bụrụ na ị ma na ebe ị nọ na ya na-enweta nwunye ọjị, maọbụ oke ka anyị bido na ndị nwetegolo ọjị, inwetego ọjị, ịnọrọ ana ịkpọkuo ndị nna gị ha, kpọkuo chi gị ha, kpọkuo mmụọ gị na-eso. Maka na onye ọbụla bịara ụwa nwere mmụọ ya na-eso. Ọsọkwa gị bụrụ nwoke, ọsọkwa gị bụrụ nwaanyị, onye ọbụla bịara ụwa nwere mmụọ ya na-eso. Ịkpọkuo ndị gị na ha so wee bịa ụwa, kpọkuo mmụọ so gị, kpọkuo chi gị na agwụ gị, kpọkuo ndị ichie ebe nna gị, kpọkuo mmụọ ikwu nne gị. Ọtụtụ n'ime anyị amaghị uru mmụọ ndị ikwu nne gị balụ. Ọtụtụ n'ime anyị ama ncheta nwuzi mgbe ikpeazụ ha jere tuo ndị ikwu nne ha afa. Ọtụtụ n'ime anyị n'ụbọchị taa ha na ndị ikwu nne ha nọ n'okwu na ụka, ha nọ na nsogbu. Chetakwa na ndị be anyị kwuru si na ọ na-abụ ọsọ chụba nwata, ọ gbana ikwu nne ya. Na-elukatago ọrụ na ya bụ ife ekweghịzi gị eme, welukenie ife jee na mmụọ ikwu nne gị, jee yọọ amala, jee kpee ilu ọma. Ka anyị chigatakwazi n'ebe ị nọ, ọ bụrụ na ịkpọkụcha mmụọ, yọọ ha amara nọọ ngị nwa bụ onye yi ya akpụ ụkwụ, ngị nwa bụ onye gba ife n'ụkwụ, ma ebe o si afụ gị iche. Na ụfọdụ ga-asị m, ọ bụrụ na ayọchazie ewere ọjị ahụ gọcha ọfọ, ka ife a ga-eme ọjị ahụ, your spirit will lead you.
o nwere nke ga-abịa ịgọcha iwe anya ije wụpụ gị n'ilo moto na-aga. ka anyị si ebe a pụtawa, anyị wee banye n'ife gbasara ose ọjị. Ọ bụrụ na ị ma na ị nwetanwu ihe ọjị ebe ị nọ, maọbụ na ebe ị nọ na ọjị na-agala ọnụ, chọọ ya nke a na-akpọ ose ọjị, maka na ose ọjị ahụ eji iji ifele. were ya ose ọjị, ọ bụrụgodo ofu maọbụ ịbụọ, were ya wee yọọ amala. Chetakwa na ife anyị ji wee kwuo okwu a bụ maka ndị si na fa ji ugolo ayọ amala, yọchazie ụzọ ha kpọchie. Anyị wee si na ejighị ugolo ayọ ile ọma n'ọdịnala Igbo, maka na ugolo bụ ife inu ka ọ bụ. Kama ị ga-eji ugolo chọọ onye ọjị, anyị ekwughị ife gbasara ọjị. Ose ọjị anyị akwụghị ife gbasara oche ọjị. Were ose ọjị wee yọọ amala. Isi were ose ọjị yọta amala, ịtụpụ gị ya n'ezi ka ezi na ụzọ nụrụ onu gị. Now, ọ bụrụkwanụ na ịchọ gị ose ọjị chọọ ya ọjị efu ha, chọọ ya nkwụ ike. Ọ bụrụ na ị bụ nwaanyị, kutie mmiri. Ọ bụrụkwa na ị bụ nwoke, ọ bụrụ na ịchọcha nnọọ na inweghị nkwụ ike, ịdịkwa free ijikwa mmiri wee mee gịnị, wee yọọ amala. Na ụfọdụ ga-asị m, ma ọ bụrụ na ewere nkwụ ike ahụ wee yọchaa amala, gị nwa bụ nwoke iwere nkwụ ike ahụ yọchaa mee gịnị, wụpụ rie ndị ana. Ọ bụrụ na mmiri ka iji wee yọọ amala, nke nwa bụ onye ma ụdị amala ịyọ, ọ bụrụ na ngọzi, ịdịkwa free ịṅụ ya bụ mmiri, maka na ngọzi ka ị na-ekwu okwu, ka ngọzi na amala bata n'ime ndụ gị. Now, ka mmakwa ọkwa dị oke mkpa, maka na m egbu ya na nkenke n'ụtụtụ a, na iji mmiri maọbụ ọjị maọbụ ose ọjị wee yọọ amala abụghọkwa ya bụ na ị ga-echezọ ije jụọ ese mara ife ị ga-edozi n'ime ndụ gị. Chetakwa na ife akpọrọ ya bụ ịyọ ile ọma. Ọ bụghọkwa bụ na imeghakwa ife a, ịyọcha ile ọma, mkpa niile maọbụ ife niile gbochiri ụzọ gị kwesịrị itinyecha aka apụọ n'ime ndụ gị. Ọ bụghọkwa ya, maka na ụfọdụ ndị Igbo anyị a na-achọka shortcut. Ikpe ile ọma is just like first aid, nke ndị oyibo na-akpọ first aid, ka ịyọta amala wee nọkwata wee mee nke ọzọ ikwesị ime. Now, maka ndị ga-asị na iji ọjị maọbụ ose ọjị maọbụ nkwụ ike wee yọọ amala megidere okwukwe ha, ngwa nedo ya anya n'ọwụwa anyanwụ wee yọọ amala. Nedo ya anya n'ọwụwa anyanwụ, nke ahụ ọwụkwụ nke ajọ mmụọ kere. Malụ na anyanwụ na-eriprezentị ife, na ife ị na-ekwukwa n'okwu ya n'ime ndụ gị bụ ka ife bata n'ime ndụ gị. Nedo anya n'ọwụwa anyanwụ wee yọọ amala. Were anyanwụ ahụ wee mee point of contact. Ọkwa ka anyị bụ ndị ụka si ekwu ya, use onye as point of contact wee mee gịnị, wee yọke na amala n'ime ndụ gị, ka ife ahụ ị na-ekwu okwu ya mee gịnị, ka ọ bata n'ime ndụ gị. Dịka m si wee kwuo na m ga-egbu ya na nkeke, eji m n'aka na obere a nkọwatụ n'ụtụtụ a, na anyị ghọtatụrụ ya nwa obere. Gbaghalụbanụ m, nka ya echighị ọzọ ka anyị kwuo ife gbasara ose ọjị, maka na anyị bịara ụnyaahụ ka anyị kwuo ife gbasara ose ọjị, netwọk ekweghị anyị. Taa ọ dogokwa ka ọ ya ada, echi maọbụ nwanne echi maọbụ nwanne echi m ga-apụta ka anyị kwuo ife gbasara ose ọjị na etu ị ga-esi eme na ife ndị ejigasị eme. Ndewo na Ada Ndị Gboo bụ afa m. Echefukwara na ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo na asụsụ Igbo na adịm mma nke Igbo. Nyere m aka pinye aka na karịfụrụ anyị, onye kwụ na ngalaba okwu nke kasa nke tụsalụ m ozi a, ka emesịanụ.